Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Mgbe anyị na-emehie ma na-emejọ ihe, ọ na-agbaghara anyị kpamkpam. Ọ naghịde ekwute ma ọ bụ welite mmehie anyị ndị gara aga. Ebere Chineke na-adị ọhụụ kwa ụbọchị. Ụbọchị niile nwere ike ịbụ mbido ọhụụ. Amara Chineke dị ịtụnanya. A zọpụtara anyị site n'amara, anyị na-ebikwa site n'amara. Enwere m ike iguzo ebe a ruo ụbọchị niile na-agwa gị ihe ndị dị ukwuu nke dị mma nke Chineke, ma ahụrụ m n'anya ime nke a. Makwa anyị kwesịrị ike nke ahụ, n'agbanyeghị na enwere ike ịgbaghara mmehie. O nwekwara ike ịbụ nsogbu, ma ozi ọma nke mgbe ochie maka mmehie dịkwa mma nye anyị na mgbe. Ya mere, aga m agwa gị okwu n'ụtụtụ a banyere otu esi emeso mmehie, otu esi eguzogide mmehie, ihe ị ga-eme banyere mmehie. Ma mmehie ekwesịghị ịbụ nsogbu, mana achọrọ m ka anyị mee karịa naanị mehie ka a gbagharakwa gị, imehie agbaghara gị, imehie agbaghara gị, imehie agbaghara gị. E nwekwara nzọụkwụ ọzọ, mehie ka a makwa gị ikpe. N'ikpeazụ, nata mgbaghara mmehie. O nwere ike otu izu ụka gacha gị si na amamikpe pụta. Ugbu a, mmehie ka a makwa gị ikpe. Yọọ Chineke ka ọ gbaghara gị. Otu izu ma ọ bụ abụọ nke ịta ahụhụ gị sikwe na amamikpe pụta. Mehiekwa. Onye na-anụ ihe m na-ekwu. Chineke nwere atụmatụ kacha nke a wee nye anyị, n'ihi na akwụkwọ nsọ sị na anyị anwụọla n'ebe mmehie dị. Chineke kpọrọ mmehie asị, mana ọ hụrụ ndị mmehie n'anya. Ma isiokwu nke akwụkwọ a sị Chineke anaghị ewere gị iwe, Chineke anakwa na-ewere gị iwe. Mana mmehie na-ewe Chineke iwe. Mmehie na-ewe ya iwe. Mmehie nke nọ na ndụ anyị na-ewekwa ya iwe. Ọ bụghị maka ihe ọ na-eme ya, kama ọ bụ n'ihi ihe ọ na-eme anyị. Chineke nọziri anọzi nke ọma, na ọ chọrọ ka anyị nwee ezi ndụ. Ọ kwụrụ ụgwọ ka anyị wee nweta ya site n'izite naanị otu ọkpara ya ka ọ nwụọ ọnwụ n'ihi anyị. Mana ọnwụ mwute nke tụrụ n'anya buru mmehie anyị niile, nke na nwa nsọ ezi omume nke Chineke buru mmehie anyị niile bukwasị onwe ya, wee bụrụ anyị mmehie ka anyị wee nwee nnukwu ndụ. Onye ọrịa bịara ka o zuru, ka o gbuo, ka ọ laa n'iyi. Mana Jizọs bịara ka ha wee nwee ma kpọrịa ndụ ha, ma nwezuga ya oke na ojuju ruo mgbe ọ ga na-awụfusi. Ma ahụrụ m ihe apọstụl Pọl kwuru n'anya. Ekpebiela m, gwa gee ntị, ọ nọ n'akwụkwọ Filipaị 3:3. Ekpebiela m ijisi ihe ahụ ike nke Jizọs Kraịst nwụrụ ọnwụ iji jide m. Ngwa ghọta nke a. Ekpebiela m. Ị ga-enwe nnọọ ezigbo mkpebi ọ bụrụ na ị ga-ebi ndụ nke Chineke, nke kacha nke n'ime ụwa nke anyị nọ n'ime ya taa. Ma o doro m anya na onye ọbụla na-ekwu ozi ọma n'ọgbọ niile na-ekwu nke a. Ma gịnị ka m na-agwa gị? Dịka ụwa na-anọ ọdụ, otu a ka ọ na-akacha njọ. Ya mere, dịka ọ dị njọ n'otu narị afọ gara aga, ọ kacha njọ taa. Mana anyị kwesịrị ịchọ ịdị ka Chineke, n'ihi na e nwere iru abụọ ebe ọbụla nke anyị lere anya. Amen. Ma anyị ekwesịghị naanị soro onye ọbụla ọzọ na-aga. Anyị kwesịrị ibuli wee soro n'ọnụọgụgụ. Amen. Ekpebiela m ijidesi nke ahụ ike, nke Kraịst Jizọs nwụrụ ọnwụ iji jide m onwe m. Ekwenyere m na anyị kwesịrị inye Chineke nke kacha mma. Echeghị m na o kwesịrị inweta ụdị ịgba mbọ na-esighị ike, rịaga arịaga, na-adịghị mma. Mana echere m na anyị kwesịrị inye Chineke nke kacha mma na ekele mgbe anyị na-adịghị emete, nke bụ ihe anyị na-eme mgbe niile. Anyị nwere ike ị na-echegharị mgbe niile, mee ngwa ngwa ichegharị. Ọ na-agbaghara anyị. Ọ na-adị ka enwe mgbe anyị mere ya, mana ka anyị ghara ịbụzi ndị afọ juru ibizi ndụ otu ahụ. Amen. Achọrọ m ịkpali gị n'ụbọchị taa isi afọ ejughị m naanị ịbụ onye ọmụma. Afọ ejubeghị m imerụ ihe na mkpirikpe. Afọ ejubeghị m na ndụ m niile ime mmehie, ama m ikpe, n'ikpeazụ agbaghara m. M sikwa n'okpuru amamikpe pụta, mmeghekwe ya ọzọ. Achọrọ m ito n'ebe dị elu nke ịdị nsọ. Mana ka m kwuo nke a, ịdị nsọ abụghị iso ụkpụrụ na iwu.
Nke a bụ ihe ịdị nsọ bụ ịbụ onye mmụọ nsọ na-edu. Nke a bụ nnọọ naanị ihe ịdị nsọ bụ, n'ihi na onye ahụ dị nsọ bi n'ime anyị. Ma anyị enweghịzi iwu n'elu okwute ọzọ, n'agbanyeghị na esi n'elu okwute wee weta ya, n'ihi na o siri ike. Ọ na-emekwa ka obi ndị mmadụ sie ike. Ugbu a Chineke na-enye anyị obi dị nro dịkwa belebele n'ebe ọ nọ. Ma o deela iwu Chineke n'obi anyị. O nyekwala anyị mmụọ nsọ ya iji doo anyị anya ka anyị wee dewe ya ma ọ bụrụ na anyị chọọ. N'ụbọchị taa ka anyị lebara ọchịchọ anyị anya. Mana elere m anya iji si na nke a nweta ihe ma ikwere ya ma ikwe. Mana mgbe ụfọdụ ana m ekwu na nke a bụ ọgbakọ ma aga m ekwu ihe m chọrọ ikwu. Mana mbụ ihe ọbụla nke Chineke na-agwa anyị ka anyị mee, ọ na-enye anyị ikikere nke anyị ga-eji mee ya. Onye kwere na ihe m kwuru? Ugbu a achọrọ m ka ilegide anya na ihe nke gị onwe gị kwere. Ị ma ihe isi ee maka ya? Ihe ọbụla nke Chineke gwara anyị mee, anyị nwere ikikere ime ya. Ma ọ bụ anyị nwere ike ịkwụsị ebe ahụ masị amen maala n'ihi na ya ekwenyechaghị na nke ahụ. Ọ dị ka ma ọ bụ ya agaghị ekwu mgbe ọbụla sị enweghị m ike. O siri ike nke ukwuu. Ịma ama m o siri ike nke ukwuu. O sika ma ịma enwere m okuko agbụ n'akụkụ nke ahụ. Ịma ọ maana m ahụ, enweghị m ike inye nwuru onwe m aka. Ọ wụ otu esi zụọ m. Achọrọ m ka ị gee onwe gị ntị ihe i kwuru, isi ekwere m na ihe ọbụla nke Chineke si m mee, na ọ na-enye m ikikere ime ya. Ya mere anyị nwere ikikere ịgbaghara onye ọbụla nke mejọrọ anyị. Ya mere o nweghị ihe merenụ na onye ọbụla nke nọ n'okpuru ụlọ a ma ọ bụ onye na-elele ihe onyonyo iwere mmadụ ọbụla iwe. Enwetara m nnọọ ezigbo ike n'ụtụtụ, jikere. Chee maka ihe i kwuru, ekwere m ya mere ọ bụghị ihe nwere isi. Gịnị ka Chineke ga-eji asị m mee ihe ma kwuru na-achị m ọchị n'ihi na enweghị m ike ime ya? Gịnị ka ọ ga-eji sị gbaghara ndị mmadụ? Gịnị ka ọ ga-eji asị nwee obi ọmịiko, nwee ndidi, na-emesapụ aka? Gịnị ka ọ ga-eji nye m ntụziaka ndị a niile? Bụrụ nwaanyị ekpere, na-ama okwu Chineke, jupụtakwa n'okwu Chineke, nyere ndị ọzọ aka. Chefuo maka gị onwe gị, nyere ndị ọzọ aka. Ọ bụghị ịbịa gị si Chineke lekwenụ maka m onwe m. N'ezie, ọ bụrụ na imekwa otu a, ndị mmadụ ga-ejizi ya na-emegbu gị. Mba, anyị kwesịrị ịkwụsị ime ngọpụ, ma anyị kwesịrị ibido na-asị ọ bụrụ na Chineke kwuru ya, o nyere m ikikere ime ya, ma site na amara ya, site n'ike ya, enwere m ike ime ihe ọbụla nke Chineke si m mee. Nke a bụ ihe anyị nwere. Anyị nwere nsogbu nke a chọrọ m. Ọ dị m ka ana m esi ọnwụ taa. Anyị achọghị iche na anyị anaghị ekpe ekpere n'ihi na anyị achọghị. Anyị achọghị iche na anyị anaghị enye Chineke ezigbo oge dị mma n'ihi na anyị achọghị. N'ezie, naanị iche na anaghị m enye Chineke oge dị mma n'ihi na achọghị m. N'ezie, nwa onye ga-eme otu ahụ, anyị ga na-enwe ngọpụ buru ibu. Mana nke a bụ ihe ha bụ, ọ bụ ngọpụ. Mana ngọpụ ma ekwuwe ya bụ ihe nke asị dị n'ime ya. Chineke hụrụ anyị n'anya nke ukwuu. Ịdị mma m, ụgwọ nke ọ kwụrụ anyị, inwe ohere nke ibi ndụ, ụdị ndụ ahụ nke o nyere anyị. O nweghị ihe ọ bụ na-abụghị ihe ihere ọjọọ ma ọ bụrụ na anyị etinyechaghị onwe anyị niile n'ịbụ ihe nke Chineke nyere anyị ohere ịbụ. Ma mmere ma eme ya, ọ gaghị agbanwe Chineke. Chineke dị. Nke a bụ ohere m. Ịma Joshua sịrị, unu onwe unu kpebiere onwe unu ihe unu ga-eme, mana mụ na ezinụlọ m, anyị ga-efe Chineke. Ịgwa gị eziokwu, ana m echekarị banyere nke ahụ, ma n'abalị anọ m na-atụgharị uche maka ya. Ma n'ụtụtụ a, echeghị m na anyị na-anụcha ozi dị mma maka
ọchịchọ nke mmadụ. ịma anyị na-anụ ọtụtụ ihe banyere amara Chineke. Ana m akụzi maka amara Chineke n'ihi na apụghị m ime ihe ọbụla ma ewezụga Chineke. mana ekwenyere m na ihe ọbụla nke ọ gwara m mee na m ga-eme ya n'ihi na agaghị m eme ma ewezụga ya. ma enwere m ike ime ya site na nnọnyere ya. Ọ nọnyere m oge niile. mana ekwenyere m na ihe ọbụla nke Chineke si m mee aga m enwe ike ime ya. ya mere akwụsịla m inye ngọpụ ndị a dị iche iche. n'ezie o were m ọtụtụ oge, mana enwere m ike ime ka njem nke ime mmụọ gị gara gị ọsịsọ ma ọ bụrụ na ị gee m ntị. amen. ị nweghị ike ịtụfu ọtụtụ oge dịka m onwe m tụfuru ma ọ bụrụ na ị gee ntị. Chineke hụrụ anyị n'anya nke ukwuu, mana otu n'ime ihe ndị kacha elu, otu mbuli elu kacha elu nke Chineke nyere anyị bụ uche nke aka anyị bụ n'efu. edowere m n'ihu gị ndụ na ọnwụ. họrọ ndụ. ọ kwadoro anyị ọsịsa ya. anyị ekwesịghị ịchọpụta ya n'onwe anyị. ọ dị ka, lee anya, ọ dị mma, aga m ahọrọ ndụ ka aga m ahọrọ ọnwụ? nke a siri nnọọ ike. edowere m n'ihu gị ndụ na ọnwụ. họrọ ndụ ka gị na ezinụlọ gị wee dị ndụ. anyị na-anụ ka ụmụ anyị na-abịa, ha niile dị iche iche n'oge dị iche iche, na-asị, mama, papa, imeela n'ịgbasi mbọ ike na ịkwụ ụgwọ nke ị kwụrụ. n'ihi na ọ bụrụ na unu agbalịsighị ike, agara m enwe ụdị ndụ nke m nwere taa. mgbe ị nwere mkpebi ịdị mma, ọ naghị emetụta gị. ọ na-emetụta ụmụ gị na ụmụ ụmụ gị. edewere m n'ihu gị ndụ na ọnwụ. họrọ inwe echiche nke aka gị bụ n'efu. nke a amaka. nwanne, aga m emenwu ihe m chọrọ. ma inwe ọchịchọ nke onwe gị bụ n'efu bụ ihe dị ukwuu na-atụ n'anya nke dịịrị gị ime. Chineke ekwuola na ọ hụrụ anyị n'anya. ọ hụrụ anyị n'anya na-enweghị ọnọdụ o nyere anyị. nke a bụ ihe dị adị. Chineke ga-ahụ anyị n'anya n'agbanyeghị ihe anyị mere. ma aga m enye gị ajụjụ ọzọ. ị hụrụ Chineke n'anya site n'iwu nke kachasị, nke si na ị ga-ahụ Chineke n'anya site n'ike gị niile, na ume gị niile, na obi gị niile, na mkpụrụ obi gị niile? nke a bụ nke kachasị, iwu nke kacha mkpa. ị ga-eji ha niile hụ Chineke gị n'anya site n'ihe niile nke ị nwere. ị ga-eji oge gị, ị ga-eji ego gị, ị ga-eji echiche gị, ị ga-eji agwa gị na inwe ọṅụ gị. ị ga-enye m ohere. enwere m ịhụnanya n'ebe Chineke nọ. ya mere agaghị m akwụsịli ya. ahụrụ m Chineke n'anya. ọ bụghị naanị ịhụ ya n'anya, enwere m ịhụnanya n'ebe ọ nọ. ịma, Chineke na-atụfu afọ ruo n'afọ n'ime ndụ anyị iji mee ka mmekọrịta ahụ guzozie. ahụrụ m gị n'anya. aga m emere gị ebere. aga m arọpụtara gị. aga m enye gị amara. mana oge na-abịa dịka nne na nna ọbụla nwere ike ịchọ ka nwa ya bịa gburugburu ya sị, nna m, nne m, gịnị ka m ga-emere unu? ọ bụrụ na ị rutebeghị ebe ahụ, ọ bụ ya bụ na ọ bụ ihe na-eme n'otu akụkụ. mgbe ụmụaka ga na-asị, nye m, nye m, nye m, nye m, nye m, anọ m na nsogbu ọzọ. nne m na nna m, nyetụrụnụ m aka ọzọ. ma nke a abụghị mmekọrịta na-eju afọ. anyị na-achọ ka ụmụ anyị bịakwute anyị sị, gịnị ka m ga-emere unu? enwere m ụmụaka ugbu a n'ụlọ m n'ụbọchị niile, ndị ga na-abịa sị, m wetara gị ihe, ị chọrọ ihe ọbụla, m wetara gị nke a. ha na-elekọta anyị. ya dị m otu nwa m nwaanyị na-enyere m aka kpọrọ m n'ụtụtụ sị m, nsị ya, gịnị ka ị na-eme taa? ya sị, gịnị ka ị chọrọ ka m mee? hel Chineke m, ihe nke atọ gbuo m. ma Chineke chọrọ ịnụ ka anyị na-ekwu n'ụtụtụ ọbụla. gịnị ka ị chọrọ ka m mee taa, Chineke? gịnị ka ị chọrọ m maka ya n'ụbọchị taa? enwere m ike imere gị otu ihe n'ụbọchị taa? ị nwere ike ibido n'ebe ahụ, itinye nke a na ihe ndị na-ekpe ekpere banyere ya. Chineke, gịnị ka m ga-emere gị taa? ngwa toonu Chineke anyị. ya mere, gịnị ka anyị ga-eme maka mmehie? ọ bụghị ihe dị mfe ime ma ịkpọghị ya asị. ka onye ọbụla kwuo, akpọrọ m mmehie ụgwọ.
akpọrọ m ihe ọ na-eme ndị mmadụ asị, akpọrọ m ihe ọ na-eme m asị, akpọrọ m ihe o mere ụwa asị, akpọrọ m ihe o mere ndị mmadụ asị. Ịgwa gị eziokwu, akpọrọ m ekwensu ụgwọ, n'ihi na ọ bụ ya bụ mgbọrọgwụ nke ihe niile. Ngwa gee ntị, aga m agụpụta ya site n'akwụkwọ Joyce Meyer. N'agbanyeghị na anyị maara na a pụrụ ịgbaghara mmehie niile, ma o nweghịkwa ụdị mmehie nke ga-egbochi anyị inwe mmekọrịta anyị na Chineke. Anyị kwesịkwara imeso mmehie anyị. Ya mere, gịnị ka anyị ga-eme banyere ya? Gịnị kwesịrị ịbụ akparamagwa anyị wee nye ya? Ma nke a bụ ihe m chọrọ ikwu banyere nke a taa. Gịnị ka akparamagwa anyị kwesịrị ịbụ n'ebe mmehie dị? Ekwenyere m na anyị ga-akpọ ya asị dịka Chineke mere, mana anyị ga-eguzogidekwa ya site n'ike nke mmụọ nsọ. Agaghị emejupụta anyị na mmụọ nsọ Chineke, anyị ga-akwa n'iru ibi ndụ ojuju afọ na mmehie na iru abụọ. Anyị kwesịrị ịkpọ mmehie asị, ọ bụghị ịkpọ onwe anyị asị n'ihi na anyị mere mmehie. Chineke kpọrọ mmehie asị, ma ọ hụrụ ndị mmehie n'anya. Ka anyị ga-ehe ntị maka nke a ugbu a. Ọ bụ naanị onye kwere ekwe, nke tozuru etozu, bụ nke ga-eguzogidenwu mmehie ha ma ghara inwe amamikpe. Ma ndị mmadụ mara onye ha bụ n'ime Kraịst, ọ gaghị ewute ha bụ ozizi nke siri ike. Egere m ihe nkụzi nke mmadụ n'ụbọchị gara aga. N'eziokwu, ọ nọ na-akụzi ya nnọọ. N'ezie, ahụrụ m ya n'anya. Ịma ihe mere? N'ihi na achọghị m ịma ma otu mgbe adị ike m na-amaghị eme m guzo n'iru m. Achọrọ m ịma, n'ihi na amara m na ịhụnanya nke Chineke nwere n'ebe m na-abụghị maka ihe ọma maọbụ ihe ọjọọ m na-eme. Ọ ga-ahụ m n'anya otu ọ bụla ọ dị. Mana achọrọ m ịma ma o nwere ihe nọ na ndụ m nke a ga-emezi, n'ihi na achọrọ m imere ya nke ahụ. Achọghị m ibi ndụ na-adịghị mma ma ọ bụ mee ihe m chere na m ga-agafere. Biko Chineke, ọ bụrụ na m na-emejọ gị, gwa m. Achọghị m ime nke ahụ. Ana m agwa gị okwu taa banyere agwa nke obi. Ị maara otu iru abụọ si na-aga njem n'ụwa taa? Ma n'ime ụlọ nzukọ, nwanne m, anyị ekwesịghị ị na-ajụ ajụjụ ndị a: so olee ihe anyị ga-emecha n'ụwa anyị ma yere yere baa n'eluigwe? Nke ahụ anọkwala n'uche anyị. Enwere m ike ime nke a ma agakwa eluigwe? Enwere m ike ime nke ọzọ ma agakwa eluigwe? Mba, nke a kwesịghị ịbụ akwa nke obi anyị. Akwa nke obi anyị kwesịrị ịbụ: Chineke, olee otu m ga-esi bụrụ ihe ị chọrọ ka m bụrụ? Enwere m ike ịbụ ihe nke si n'ọchịchịrị na-achapụta, ọ bụghịkwa maka okpukpere dị aṅaa. Ana m ekwu banyere ịpụ n'ime ụwa gaa bie ndụ nke ịma atụ, nke ga-egosi otu o si dị egwu ife Chineke ji dị. Obi dị m mma n'ebe Chineke nọ. Naanị ndị kwere ekwe tozuru oke bụ ndị na-eguzogide mmehie ha ma ghara ibu amamikpe n'obi. Anyị ma na mmehie bụ eziokwu, mana anyị na-emekwa ya kwa ụbọchị. Ma gịnị ka anyị ga-eji ji ya na-eme ihe? Mpụta ihe ya ghara ịbanye anyị n'ime. Ekwenyere m na ọ bụ site na nkwenye nke siri ike na Chineke karịrị mmehie anyị, mana ịchọpụta na mmehie bụ otu akụkụ nke ọnọdụ nke mmadụ. Mmadụ niile emehiewo, anyị erughịkwa otuto nke Chineke. Ya mere, mmadụ niile ka edozikwara ha na Chineke site n'ọbara Jizọs Kraịst. Gịnị ka anyị ga-ekwu maka nke a? Anyị ga-anọgide na mmehie ka amara baa ụba wee mụbaa na-awụfusi? Onye ozi Pọl nọ na-eweta ozi nke amara, na-agwa ndị mmadụ na agbaghara ha site na amara Chineke, n'agbanyeghị otu mmehie ha dị. Na amara Chineke jigidere ha ma merie mmehie ahụ. Ma dịka ndị mmadụ na-emekarị, otu ha si apụ na ihe ọtụtụ na ihe niile, ya mere ha na-achọzi iwega ya ịma gafezie oke. Mana ana m ekwu, enwere ọtụtụ ihe nkụzi na-agagharị n'ụbọchị taa banyere amara, mana emeela m ọmụmụ ọhụrụ banyere amara. Ọ na-amasị m ịkụzi ihe banyere amara. Ọ na-amasị m ịkụzi maka ebere Chineke, ịdị mma Chineke na ịhụnanya Chineke. Mana aga m agwa gị, nke a abụghị naanị ihe nke anyị kwesịrị ịnụ n'ebe a. Na mgbe ana m achọ ka mmadụ bịakwute m si emela nke a. Na mgbe ana m achọ ozi nke na-asị ị ga-aghọrọ mkpụrụ ịkụrụ. Na mgbe o nwere ike ịchọ ya, ma onwe m chọrọ ya. Achọrọ m ozi ọma maka nrube isi. Ma onwe m hụkwara ezigbo ozi nke ịdị nsọ n'anya. Ahụkwara m ozi ọma nke ka mmụọ nsọ na-eju anyị n'anya. Anyị kwesịrị inwe akụkụ niile nke okwu Chineke, ọ bụghị naanị otu akụkụ ya, kama anyị chọrọ ha niile. Amen. Ya mere, Pọl bịara
jiri ozi nke amara bịa, obi adị ha mma maka ozi nke amara. Ha sị o nwere ike, anyị nwere ike ime mmehie nnukwu ka anyị nwee ike nweta amara buru ibu. Ma ị nwere ike iche na mmadụ agaghị abụcha onye ogbi otu ahụ. Ma Pọl asị ọ bụghị otu a. Olee otu gị onye nwụrụ anwụ n'ebe mmehie dị ga-eji dịkwa ndụ n'ime ya ọzọ? Ma akwụkwọ nsọ si na anyị anwụọla n'ebe mmehie dị. Ma anyị lee anya n'akwụkwọ Rom isi 6 amaokwu nke 11, ya sị ọ bụrụgodị na unu akpọla onwe unu ndị nwụrụ anwụ n'ebe mmehie dị, ma egbubikwala ihe unu na ya nwere, ma anyị dị ndụ n'ebe Chineke nọ, na-adị ndụ na mmekọrịta nke na-adịghị ekewa ekewa n'ebe ọ nọ. Mgbe ahụ gị si ugbu a ị nwụọla n'ebe mmehie dị, olee otu i si ahụta onwe gị? Ị na-ahụta onwe gị dịka onye mmehie bụ nsogbu na ndụ ya, na ọ bụkwa ihe ị kwesịrị ilebara anya? Ka ị na-asị anwụọla m n'ebe mmehie dị? Ana m ahụta onwe m na anwụọla m n'ebe mmehie dị. Agaghị m ebulite a n'ụjọ, aga m eme mmehie. Ekwenyere m nke ukwuu na mmụọ nsọ ga-edu m, ma aga m aga ije n'ezi omume n'ụbọchị taa. Ya mere ugbu a gị si gee ntị, ọ bụrụ na m anwụọla n'ebe mmehie dị, gịnị ka m ji adị ndụ n'ime ya? Ị dị na njikere? N'ihi na anyị anwụọla n'ebe mmehie dị. O nweghị ebe ọ bụla akwụkwọ nsọ kwuru si mmehie anwụọla. Ya mere ekwensu na-achụgharị anyị ọnwụnwa nke na-abụghị mmehie ma ekwuwe ekwuwe. Ọnwụnwa ịnwa gị abụghị mmehie. Ọ bụrụ na gị were ike nke uche gị asachara asacha sị mba, lee aka mma na anyị chere na anyị agaghị emenwu ihe dị na ya. N'ezie, ọ bụrụ na nwaanyị m, mana chefuo nke ahụ. Ị nwere ike ka m gwa gị, mgbe m tetere n'ụtụtụ adịcha m ike, mpigide otu akwara m aka otu a na-aga, mbịa nweta obere isi ọwụwa, mbịa na-achọ ha otu ihe achọ, ahụ m ya, m sị nna ndị etikwana ihe nga ha kwesịrị iti ige ya. Ma ejidere m onwe m aka mgbe ahụ sị ngwa, o zuola onye na-ezi ozi ọma, dozie agwa gị. Ị ga-abara ekwensu mba mgbe ọ ka na-ebido ebido. Guzogide ya mgbe ahụ ọ na-amalite. Anwara m n'isi ụtụtụ a taa iji kpaa agwa ọjọọ. Ana m agara ụwa niile na-ezi ndị mmadụ ozi ọma kamgbe afọ 37 na-achọkwa ibido ọgbakọ. Ahụghị m akwa ndina a n'anya. Onwe ọkụ na ebe a na-asa ahụ dị obere. Ị na-anụ? Mmehie anwụbe, mana anwụọla m n'ebe ọ nọ. Ekwesịghị m ikwe ka akparamagwa a baa m ime, ma na-arụpụtazi agwa ahụ n'ebe ndị mmadụ nọ kwa ụbọchị. Enwere onye na-anụ ihe m na-ekwu n'ụtụtụ a? Ị ma ihe mere? Ihe m nwere ike iji kwuo na nke a karịrị m, n'ihi na ayọrọ m Chineke si ya kwee ka m mee nke a. N'ezie, ruo ogologo afọ anọ m na-ayọ Chineke biko were m kwara ngwa ọrụ, kpọrọ m gaa obodo dị iche iche. Achọrọ m izi ozi ọma, achọrọ m ị na-eme ọgbakọ. Chineke biko n'ụwa niile, achọrọ m ịnọ na redio, achọrọ m ịnọ na ihe onyonyo. Chineke nyere m aka. Ihe ị na-ayọ o doro gị anya? O Chineke, achọrọ m ịlụ di, biko achọrọ m ịlụ di, biko nyere m aka. Chineke biko nyere m di, achọrọ m di. O Chineke m, olee ihe iji nye di m nwoke a? Abịanụ, o nwere onye na-ebe a n'ụbọchị taa? Ịma mgbe a nwara Jizọs ọnwụnwa ka ọ ghara ịga n'olu obe ga mezuo uche Chineke, nke bụ ọnwụnwa ka a nwara ya. Ọ bụghị ihe dịịrị ya mfe irubere Chineke isi. Ya sị kee m uche gị, ọ bụghị nke m onwe m. Lekwa m ebe a Chineke, bịa mee uche gị. Olee otu nke a dị ụtụtụ ọbụla na-achịli aka ndị ahụ elu? Lekwa m ebe a Chineke, bịa mezuo uche gị. Olee otu ọ dị anyị inwe amamihe nke ukwuu isi Chineke, amaara m na a ga-anwakwa m taa, n'ihi na ama m na ekwensu kpọrọ m asị. Mana ekwenyere m na mmụọ nsọ site na amamihe gị na ike gị, na aga m eguzogide ọnwụnwa ahụ. Mana ekelere m Chineke na ọ bụrụgodị na m daa ma ọ bụ m dapụ,
na mgbaghara mmehie gị na azụọla ya ma kwụọkwa ụgwọ ya. Ama m na ị hụrụ m n'anya na-enye m ọnọdụ ọbụla. Chineke, achọrọ m inweta ihe ndị ahụ nke ị nwụrụ ọnwụ iji nweta m. Achọrọ m ibi ndụ nke ị nyere m. N'ezie, Chineke kpọrọ mmehie asị, mana ọ hụrụ ndị mmehie n'anya. N'ezie, ọ hụrụ anyị niile n'anya, ọ naghị ewere anyị iwe. Ihe nke na-ewe ya iwe bụ ihe mmehie nwere ike ime anyị. Chineke chọrọ ka anyị too. Ọ chọrọ ka anyị na-eto na ịdị nsọ. Ọ chọrọ ka anyị na-eto n'itozu oke nke ime mmụọ. Ma ị na-eche na Chineke na-ewere gị iwe oge niile, ga-egbochi gị ime nke ahụ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.